nana amebunie yo konje mele mawu mebunie mole manje mawu njonde no nyaba tutu jonda na nyaba tutu obone kanja kwa no kumawu kamale hapo bume kekelo adikete tuku kele mawu alo buna wu okaliva na nyakali no popo mawu he nana ọmọ fọlọ ní akanye bara n'ime ọma abụrụ ibe emeleme ọnwa fọlọ maka na egwu ihe pụzọ egwu ihe pụọ n'ọmalịkwa amalị na tutute egwu mụ n'anya o ji mee ochie dibịa chụọ aja ọ dịka ọwọrọ nye ndị nwụrụ anwụ n'ọnụ amalie mbombo ọkali ude na ọnabakwa aja abụ ọkali ofe ka ọkpọ chikeri ya ọkali ofe ogido jekwuru akwụ n'ọkwa nne ndị be anyị na-ene anya n'ibe nwa akalịbanụ ma alụ ya ka ndị ibe ndị na-achị ogbugbo wee kpọwa chukwu okike abịa ma dịka tete onye mara onye oyi eke ma onye oyi ka mara ya ma ncha ọgaranya ngadanga oke mmụọ dị isi anya ọkụ oke osisi siri ike eji ibe bụ na ajọ ya na-ekemo eke m ọja m na-ere chukwu oke nwa eji eje mba eje odu oke bụ na kara ka eji eje n'iru chukwu ọkwa mmụọ n'ọgbọ n'ọkwa mmụọ na ebe ele ibe orisa biri ụwa dịka tete ibe anyị na-ayọ bụ ogologo ndụ na-arụ isi ike ọnwa ọbụla anyị bara n'ime ya anyị si na ọ ya adịrị anyị mma ive akwakwa ive nwenwe oche nke oye manya ọdachi ekwenye ya agadi nwaanyị nere m anya n'otu ibe mere ọkpara nke mere ọkpara ya ya emenyo nne anya ọkwa nne ome nke o mere anya ọla anya afụ nne ya ive anyị na-ekwu n'okwu anyị sọpa nsị apa aja n'aka nsị na aka aja ya abaghị ọnụ maka na o metere nne n'ụwa ya ejekwere eburu ya bibi ọkwa nne ejighị ọnwa dị ibe nne mgbọrọgwụ chaa o ji eme mmụọ dị mmadụ dị odongo obi ejere dịrị adịrị ọkwa nne n'anya ọgbụgbọ ndị elege na udene bụ udene ji biri n'ofe mmiri oke nkịta eji ịchụ aja na aja bụ udene dị ya aja aja na onye chụrụ aja ya narịrị anyị maka anyị na-anwụ egwu na ọkwa ebe mere eme anụ nwe mpi nke nụtara mpi anụta nke mara amara na mpi a na-ara akọrọ ewu n'isi maka na odogwu kara aka na-adị ka odogwu anya mme onye ka ndị akọrọ akụkọ mmanwụ ka mgbọrọ bekenarị mba anyị na-ene anya anyị si na anyị ha dị ka mmiri maka na mmiri a na-ara enwere ire okwele n'ume ise anyị si na anyị ga-adị ka echi maka na echi anaghị agwa bụ kwekwele m ise ha sị m na anyị ga-efe ka ugo maka na ugo a na-ala ebe na aja kwele n'ume ise n'anya ewere ibe onye na-asara kwụọ ya ụgwọ molu n'ọya narụ ya bụ iwe n'aka ndị ibilie na-aja ofufe wee gbuo onye abụ ọja maka na ọ na-eme ebukarị anya bụ ọja dịka efu ụzọ ọkwa nne mgbụrụ na-abụkọ ekwe na-akpọ odogwu ọgba na ndụ ọma kpọ ọnya n'ọnwụ ka ọma bụrụ ebe emereme o ji eme echi karama na ife okwu mere na aba anya ọkwa eziokwu mmanya adịba eti ekwe na nke bụ ama na-agbawa agbasi ike onye ka m ga-agwa nụ nyawa okwu o ji eme onye tọ ntị na n'ọnụrụ ya danda bunu onye ka ibu a na-ana anyịrị ọrịa danda n'anya isi ihe bụ ogiri nke na-ama mbụbụ ogiri ọnyụju oyi onu o ji eme akwụcha na ikiri achawa nnụnụ nwere ọnụ ogologo ọkwa nnụnụ kara aka anya na-eje ọkpọ tụrụ kpọkpọ nya dịbakwa adịba anya fụrụ eze furu chi ya ka ọma bụrụ ebe mereme ha bi n'ụmụntu ka mụ na-ekwu happy new month nya ka mụ na-ebe n'elu happy new month ka mụ na-ebe n'abibe akwa ka ududo na-ebe ebe ma niile rụ anya ọfụma mara n'ududo na-ata aja alụ kete ka mkpọ ji ana n'ike ibe bi na mkpọmkpọ nwere iwe na-ekwere ndị egwu agwa eme iwe o ji bụrụ agwa achị agwụ n'aka manya adịba okwu dịbe chi mbọsa ya egwu nya gwụkwa ma kwuruo n'isi happy new month ụmụnne m ebe ọ bụ na onye nọ ibe ọma ọ dị adịrị anyị mma na eke dịrị anyị mma n'ori dịrị anyị mma n'afọ ewere mkpọ wee gbanya bụ iwe aka ọ bụ na ị na-anụ ụlọ mmanwụ kwere n'ume ise